Igbo mere nze m ọzọ ekene m unu Igbo ndị ọma njem ọnụ biko na anyị kwunukwa nabata n'ihe na-eme n'ụga ahịa na anyị ewetele unu new ihe ọbụla na-eme n'ụga anyị ewetagide aluo na ngwụsị ya biko ebe onye na-anụ unu biko ijikwa n'aka subscribe ọla anyị na channel a share video anyị subscribe ọ click na that bell icon nke na-adị notify mgbe ọbụla anyị post video ọfụ so biko onwe ihe m chọrọ itinye ọnụ ya tupu na-enene video anụ dị n'akụkụ onwe ihe m chọrọ ikwu unu nwere idea and there are some missing links ndị mmadụ na-aga echefu ya eziokwu na nwaanyị a need justice which I'm not against na-aga ntị ekwu na Ogochukwu mere abortion onweghị onye jụrụ ese ebe o ji eme data abortion ahụ onweghị onye jụrụ doctor mere data abortion ahụ onweghị onye jụrụ ka onye tụwala Ogochukwu ime o jiri eme abortion. These are the three missing links I need miss na this whole saga ever since it all started, ever since the news of Ogochukwu abortion came to limelight. Na-ajụkwa ọzọ wee na-asị biko n'udo onweghị enyi nwaanyị Ogochukwu among all her friends onwebeghị onye ajụgolo ajụjụ ogoro na ịgwa mma gị na parents gị na ndị gị na ha bi iya confide in one thing. What happened to her phone? Si wete phone ya check conversations ga na that phone. There will be something that related to something that will lead to something that will lead to this information and nekomakia. Biko n'udo ọ bụrụ na ị na-eje eme I'm appealing to everybody ebe ndị ọbụla na-eje eme Mama Ogo interview ma onye ọbụla eme interview regarding this case henceforth si jee jụọ ha gịnị mere onye tụbara ime onweghị onye Ogochukwu gwa na ọ dị ime onweghị onye Ogochukwu gosi na gwa na ọ chọrọ ime abortion ke doctor mere abortion a ke nwoke tụwara ime ihe niile a na-eme nwebe onye pụtasị na ọ bụ enyi nwoke ma enyi nwaanyị Ogochukwu obugo na ọwụghọ relationship wise mana ya bụrụ na mụ na onye a dị na mma I know this girl, I know what she can do or what she cannot do. Igbo na-ekene na video ahụ unu fu ihe Mama Ogochukwu kwukwala ọzọ regarding the death of her daughter and how she was kicked out from the village. I won't use the word banished because ndị obodo si na banish ya she was kicked out. Mana oyibo bụ agbara biko ele video aka unu fu onwe onye isi anaghị abụ ihe ọ gwara m bụ na isi na-awa ya na isi na-agbawa ya agbawa eburukwenere egbogote isi ọfịa ebe nwa na-ewe pin wee ya pin ewere pin first day second day the third day a ga-ejezi wo the last one bụ na mgbe a tụrụ vote bụ 25 first vote a tụrụ eme ka iwu ya because of election so wepụta n'ụtụtụ mbọsị ụka enweghị m cash nwe ebe agbagharịta nwuru cash eje mgbe onye ọya si ya ka ọ dịrịzie na Tuesday because Monday usi 31 ya nwakwere esoro m wee rụọ ọrụ election ike gwụrụ ma je nwụkwụ ụmụ ụka so ndị mụ na ha bi jewasịrị ụka so nna m na ọgọ ahụ ihe nọ n'ụlọ ahụ siwe rice sichakụrụ nri nye rice ahụ ka ọ na-eri m oje gotere ya Sprite bata were Sprite m gotere ya nye ya nara m mba side nke m na-eri rice nke m na-eri n'ime ebe ahụ machine m disappointed na that Saturday anyị na-atụ vote so m wee kpọọ onye mpakịrị machine na nke ewu Omenala si ya kpọrọ m nwa be sitere aka ka ọ bịa lụzuru taya machine ahụ je rụọrọ m ya n'oye na nhapụ ya ruo echi Monday na ọ ga-ebu m aka so mgbe m na-erizi nri ahụ ama m na dị ma na-akpọgo nwa sitere aka ahụ ya bịa dozicha dị taya machine ka o buteziere m dị machine na be m mgbe m nụrụ olu machine sound machine site n'ime ụlọ na-apụta si ya sị nka bịa mama ọkwa machine m ka m nụrụ sound ihe a ya sị m nwa ma ọ sị ike na-agwụ ya m mkpọ ya ọgọ ike ọ na-agwụgwụ m esa ma ịgwa ha m ya na-ene m si ya ịgwa ha m abịa nọ n'ụlọ ebe a onye drip nwa na-akpọ because ọ dị ụjọ ọgwụ si etiri gị ije kwenụ ya sị m ya ji aṅụ drip m si o ngwa kpọbazikwana onye drip nwa m mba ritọpụ nne m wee pụta jụzie Omenala na-asị ya ka ezi ebe ọgọ ọ nọ ya sị m ọkwa ya bụ ihe ebe m si ya gbọgọ ka nke ị na-eme ebe ha na ya chọrọ ịgbọ agbọ nsị gịnị ka ị na-agbọ ngazi rice na-abọ ka ị na-agbọ si ya gbọkwana ya sị m o ọzikwa imezi otu a mụ werezi ọsọ bịa gụọ ya mụ na anyị na-abọ ngidi gba n'ala Omenala abịazi burite anyị na-abụ ya na-emezi onye aka o megide anya ya adịrịzi otu a ewelite nke a ya ayọ mụ tibe
si ọbara Jizọs gịnị ka m na-achọ ife ihe ebe a otu esi anwụ ọnwa Chineke ekwekwana ha o ihe a ka m tinyeziri tigide the man na-epresizi ya na-emezi ya aka na-adọ ya maka na mana ntị na-akụ ya na-akpọ ya ọgọ ka a na-emezi ha onye kemisti buru ihe o eji tiri ya drip bịa wekọrọ ihe drip ahụ wisa ya na Dr. Moses Eke ihe anyị na-akpọ Moses anyị nọ na ya Nweke anyị na-akpọ Moses Nweke the man chirizie ngwongwo ya wụsa sorozie na epresizie m wee nwee chance gbapụ bazie n'ime na-ebute ihe nsọ nke m butere m nwụọ ya nke m butere m ihe a ka anyị megide nwa kemisti ahụ wee sị na ekuku mee na ha pụta obere ntụtụrụ foonu m kpọọ nwoke Sabat m na ebi ebe ahụ Ogoje mba si biko gbara bịa be m nkịta na mmiri na-erikwe m na nwa m dara mbara ebe a fenti ya ndị ọnwụọ na aka nsi gwa ya dị manụ gbarazie bịa biden okuku mee ya ha na-apụtazi mụnwa nọkwụ n'afọ na okuku mee ha na-apụta ya sị kene ekwanụ nke m si anaghị na-akọrọ ya si amagha m ghọta m ihe na-eme no bikwasa ya aka ebe a bikwasa ya ebe a kpechara ya ekpere saa ibu ya bufete na paseji anyị tinye aka bụ nwaanyị bufete na paseji ya n'ihu Chukwu na mmadụ mkpu nwa m aha tiri ka nwa be m na-akọ ihe na ihe ọha na-akọ si mkpu o tiri ya rụrụ were gbara bịara ebe nwa ha biwu na boys quarter mụnwa bi na main building amakwa ihe iji eme olugwu wee chaa ụlọ ha pụta n'iro ọ dịkwa unu ka ihe ahụ bi unu ele ka be nsi edere nwa wee tie mkpu oti ihe amụ mkpu o tiri from nowhere na-ekwe nke si ya bụ onye amụma na-eme ekpere ya ala ndị ya ritual woman nwaanyị ritual nwaanyị amụsụ nke ọ dị ka mụ rikọtara nke ekweghị m oriri mụ na-agbọ na iko m ejugo mụ chere ka ya finish assignment ya ji n'aka ya ga-agbari fim mụ ga-ekweta na ọ na-eme nsote atọ na ole ya si ọ mụghị onye ara ka ewu mmadụ m hapụrụ ya nwa ya na nwa ya ka ọ bụ na ya bụ nna ya na ya bụ nwanne ya na ya bụ ikwu ewuru ibe ya nsị nọ nso ọ na-aga agwụ ha ọgbọ na mkparị ga-adịgo too much o nwere nwa agbọghọ ikote edebe ebe ha gị na ya na-abọ bịa nwa ahụ mụrụ ebe ahụ bụ nwa gị ihe ahụ nwa m ka ọ bụ ịfụrụ ọtọ m iji asị na ọ ga-emụ nwa si ya nọ nso kụọ ntụkobe akpa ebe aka gị ga-eru mụ na ya na-emezikwa ihe anyị na-azọzi nwa ahụ ndị anọzini ma oje mba ma omenakwa aha ma Moses aha si m hapụ ya ọmara ibe ogbe ji ya buru jebe ya maburu ọgọ buru pụọ ọzi Moses ahụ bụzie na meshin were buru ha pụọ mụ nwa nọzikwa n'ukwu ugiri dị n'ube m ugiri ahụ ogbugo ekịta ebe ahụ ka nọsi otu were aka buru agba the boy jee pụta ha nwajiba si ebe ka e dọrọpụrụ ha ya sị ọ na cherubim ekwukwe m okwu m mgbachi nkịtị o nwa obere oge ya jere bata jụwa lumọgụ ahụ oghe atụpụrụ m nya ọnụ ọ ndị nọ n'akụkụ m si o ji egeni ya krọsụọ nwa obere oge ya chịrị akwa ọchị pụta si akwa gị na-ewe ihe na ọgọ si achịtara ya ọgọdọ nsị ihe abụ rapa ka ọ bikọs akwa ahụ akwa m kwara ya afọ ya sị nwunye ya m chịrị akwa hachi nwa ọkwa m gburu nwa m o njechita akwa ahụ na telo ebe ọ dị si ya nga anyị marazi onye ji akwara gị ji echijere akwa ahụ ka ọ chịara nsị a ji ewụsa jizi aka m bazie chịta ofu sketi na ofu polo nara ofu rapa ya chịrị were watapruf dị ebe a tinye machi esi ya nga na ọgọ si m kpọchi ụzọ wetara eki m si ọgọ na-asịrị gị kpọchi ụzọ wetara eki ya nwa ahụ nweta n'onwe si ya nọsị agakwa menye gị ki ya ahụ maka na mụ na gị ebighị ebe a andị ụlọ awụ mụrụ ya ka m otu nsi ite afụ were ebe a agaghị menye gị ki ya ya ga-agbarị n'ufi nkịta ma elile mụ ndị ụzọ gbuo m were ka iti na-akpọchi ụzọ ya kwe m n'aka were gbọrịkọcha m aka ndị nọ na mpụga ma ihe m na ya na-abọ na-eje ebe a ya jide m aka hirikọcha m aka nsị nata nwa m ki ya ma na ọhụrụ uko mụrụ m anyị nata nwa m ki ma na ọnwa ekwulọbịa ka nsi eje mụ ndị ọhịa ki n'aka vam ọnụ ki gbajika anyị n'aka ya ma werezie nke ọzọ barazie mba na-apụ ndị a wee bawasị ma ọ gịnị ọ mkpọtụ ka anyị na-eme ka ọ bụ ime otu esi ejikọtagodu mma ma Chineke ọ na-eme ebere ka nwa ka o nweta onwe n'ebe ọ bụla ya kpọrọ dis girl jem krọs ebe ahụ ya were mma bee m kịrịkịrị m chere na ya ga-agbọgbu m gbagwo diọkpara m wish one ọkọma na ha nwa m ya ga-agbọgbu ya ga-ere nji ndị ga-agbọgbu m ha gbọgwuo m ya gbọgwuo diọkpara m ka ya gara nzu ike ana mbọsị a ga-eni na kọmpand a ọ bụrụ na ọ 10 feet ka a na-egbu na a ga-egburu 30 feet wee nwee ike kpokọrọ ihe niile dị na kọmpand a wụ ihe nna azọ wụ ihe ebe a fil ekpoche ọkwa nwa ya ga m eme gị ihe ndị asị m ma gọzine mụ na ya na-agba chalenji zine ya atọ nọ si Moses aha na-ere ọgwụ ya jeje wetara ihe ọtọ na shọpụ ya gbara gafe saịdị nwa so obi Moses gbaje weta ha ọtụ ya n'aka ya pụrụ chịrị ma ọmụ were ma ọjị krọsụọ ndị isi ndị esa ndị egede ụmụ mmụọ niile amaghị m ji agụsịsị ụnụ wọcha ihe ahụ o tiri ebe ahụ ji afụ ka o si agụsịsị ihe ahụ ebe a
ndị isi ndị saa ndị egede agbakwa ome ala be emere mmụọ bịara iji ata ọgbụrụ owe ihe ka o ji bịa mbọsị ka ana m eke ha mme nọ ihe niile mecha were họtụ aha taisara ana m ataisara ihe a na-afụ anya na ihe a na-afụ anya si na kọmband a bụrụ ihe bọtụrụ si na-akpọ nta n'etiti main road na amabe ha m gbawara ya kụwa ya ebe ahụ you will see ya atọ ọ pụọ anọzi m mgbe ihe a mechara m tụtụrụ foonu kpọwa nwanne m nwoke si amaka m ihe m furu be m ihe ahụ ọgụ ahụ adịkwa kama nke masị ya bụ onye amụma na-eme ihe omenala kpọ ya o ruzie n'abalị nwanne m nwoke ahụ kpọọ m sị m na ya kpọrọ laịn ya aha ọ bụrụ na ndị onye nọọsụ pikiri ya si na ọ nọ na health center ụmụ di m aṅụ drip na-emezie m ji ebe a nsị ya na m anaghị eje ọ gwara m na ebe ọ bụla o buru nwa jem krọs ya gbuo m si ọkwa n'isi ntutu m aka a na-achọ nwa achọghị ije nwa ya na ya were nọrọ ebe ahụ for 1 week ọ na-akọrọ ndị mmadụ ma achọkwaghị ịbata bịa afọ nwaanyị ofu nwaanyị bata bịa na-ajụ m nsị ya na m eje ha aba na otego nwa na-achọ ịta isi m na mba ebe ahụ kịta ya were mma agbụpụ m isi na obi afọ ụtarị ya mmiri na otego ọ na-achọ m na m agaghị eje ihe meziri mma binye ejekwu vice chairman ụmụ eze esabateria ọ na-eme ekpere si biko kpọọ m ndị sekuriti gwa m ego na a na-akwụ ka nje kpọrọ nwa m mara ebe mkpọ ya eje na mma ndat ga sinsi ahụ nkọchara gị ihe ahụ afụbeghị ya na ahụ adịghị ya ihe a na-eme na fraịde beta ọdeti ka m echetezi dị mana sị m jewa akwamozu m mpụta na-akwara akwamozu ahụ obi m ezughị ike m pụtakwa baa na nke onye sabat gbara m okirikiri mbakwa na nke onye front si ogoje mba sinsi anyị bechakwana be ma afụbekwere m nwa m aha ịgbadere nkịta si ya ma na otu unu si emacha ihe mkpa m ụwụ ka nwa m aha dị ya ka m mara otu isi akpọrọ nwa m aha je mara ebe mkpa ya eje na dat gel na ahụ adịghị ya ihe ọjọọ ogoje mba gwara m ụwụ na m mmago na ọ bago na Saga house na ya agaghị aje ebe ahụ na m ji eje chọọ foto weta onwe nke nwere ike ime na ya na-eme nye tụrụ foto ahụ ọ bụrụ ekpere ihe ọbụla ya n'otiti ebe a ya na-eme ọ bụrụ na ya na ijiri ego ya gwa m ma chọọ ego weta ya wee meme ya nwa ụka ajọ na ya ha ndị dọpụta nwa ya m ntọnụkwa bak je chọba foto ya ahụ m nkoro nke o jiri ihe kalenda mee mgbe o mere kọmputa bịa nye ekene ejewaba akwamozu ihe a na-eme na fraịde denta fraịde satọde sọnde morning esi na rum na-apụta nwa m aha na-eme ma ọ m ntọnụ n'akụkụ tankị mmiri m ebe ahụ m na-asị ya bebi ka ya pụ ọsọ taa ya agbapụ mgbe nwaanyị m na-abịa je kpọchie geti o ji agbapụ ọsọ ọ na-apụkwa nwaanyị jere ọchịzie kpọchie geti bụ nwaanyị mirakụl mụ na ya na-agbakụrụzie nwaanyị nke bụ eziokwu na agwụ n'ụgwụ na dat gel anọrụ ha na n'ochebe m bikos m ma na ahụ adịghị ya mgbe si apịa mgbe edibe mkpọrọ ya dọfe ya na nke prọfet Dan anyị ruo ebe ahụ chukwu m amara bụ na Dan nọ ya Dan si ya nne gịnị na-eme gị ya si ka dadị ya ma m ihe na-eme m nyere m aka ma m ihe na-eme m ya bịa bie ya aka si ya na aga m enyere gị aka nne kwada m ka ya si ya o je gbata ọgwụ butesi nye okwe ahụ m nwụtara ọgwụ si ya na ọgwụ ahụ dị mma nga aṅụọ ya bụrụ ọgwụ ahụ aṅụọ Dan ahụ sị m na nje chọọ ogiri weta ka o wee prepare ya ọgwụ ọzọ ji aṅụ na bie ya aka n'anya etu asị na nwechọta eji blọd m nwere ọchịkwa na chọọ ogiri ahụ enweta mgbe kpọwa nwa na enyi m nwaanyị a na-akpọ Karodike ọ ya ka m gbọrọsị nwere ogiri ya sị m ya nwere m bịa were nrọ ọchị jenata ya ogiri ahụ jekwabe nweta crayfish dị mgbe gwara m nye lazie yiri akwa bikọs ego m ọgọdọ n'obi na-agbagharị na-emezi ka onye ara ya yirizie m akwa ahụ bịa chịkọta ndị nchịkọtarịa chi yi ya masị wota gbuo ya nke m kpuru ya ekpu anọ m ebe ahụ Dan aha sie ihe ahụ bupụta kuru nwa n'ọnụ ya m kurukwa nwa were nyebe ya riwe richa mkpuo ya akwa ahụ iko ya si wota labazie ebe m ka m jesi ofe nchọbụrụ isi akụkọ a na-akọ ofe ahụ m chọrọ isi ka m baziri agbanye na ngasị buru ite dọị n'ọkụ pụta ka m were sọltụ n'azụ ebe ha nọ na kichin line ebe ha nọ ebe ahụ na-emezi onye nwa ka o kpozi akwa ahụ n'aka na-emezi otu a mkpụrụzie na-ele si ọgọ kee nke na-eme na ebe ka isi ya agba m nkịtị si Dan ọmakwa na ịpụrụ nọọ ya asị ya laba nsị ya asị kee ka Dan ga-esi gị laba na kọndishọn a n'otu anyị dị ya mana onwe mana ahụ adịghị nọọ ya asị ya laba nsị ngwa kporozi akwa ahụ ị wụsara ịchịkọ bịa wụsa anyị na nke a ka nsụkọta ha ncha niile mba ya chọrọ ịnọrụ ala nsị nọrụ ala n'oche ahụ mba ọ bụ ebe a ka anyị chọrọ ịnọ nsị ngwapụta ka nsịchapụ ya na aja dị ebe ahụ ma zara na anyị ka anyị nọ ya otu ahụ m nwa igwere aja zara ihe na-abịa si abịa ka nsịchapụ ihe ya sị winch amụsụ m si otu akụja na-ene ọ nọzikwa ikporozi aja na-agwọ m kwuru na gị na-ene esi ka mmadụ ihe na-eme ihe a ya arụ ọchịzie m gwa m n'akwa dọdo m n'akwa ahụ ma ọ dọrichara ya ọnwụ na ọda taim ha ncha karịchara ahụ m nege na aka m nege ya ihe abụ ihe nwa m aha mere m mgbe jisi ike sechata onwe m n'ebe ọ nọ gbakpọ tụtụrụ foonu mkpọba Dan si ebe ezi ka ije mere na ya jere ozi na nkwa mana ya nọ saịdị Salvation Army
ọ dịkwa ma m si ọgọ batara sọ ga-esi abata mana nwa na-emezikwa ka onye ara Dan rọchizie m nyara moto ya abịa dị n'ibe m kwụsị ya kọrọ m aka n'ụzọ m meghere ụzọ ya bata mgbe ahụ ọgọ na-ekwuzi atọf ya nwa ya ka na-akpa fọtọ ili o ji tụọ ya tee ya otu a sị m nne ngwa m bịa ka anyị sikwa azụ unu kpọfee ya na nke mụ na Dan sigo taa machiri aha ejebe be ruo be dete nwụrụzie wọst ebe ahụ Dan weta ega tii ya n'ụkwụ were nwee ike bịa buru moto ya ọ pakịrị be m mwa bata na gbanyụzie gaasị aka mana m nwasịrị gbara gaasị on dọ ite na ihe anyị esizighị nye m chirizie efe mmiri gbarazie jebe ebe ahụ mgbe m ji jezie ebe ahụ Dan ewetega ihe nsọ ndị ewetega ihe ndị ọ na-emegasị ya bịa daa ji omegadịzi ihe ahụ ya tọpụzie ya ego anyị nọrọzie ebe ahụ chezie ya ka o ruzi n'abalị ya chaji ya onye amụma ịsha onye amụma ịsha onye amụma ịsha Dan apụtasị m onye na-eme ya sị ya ọgọ nke ahụ gịnị na nọ nso kpọrọ eje obodo a na-eje akpọ ịsha ya sị gịnị ka unu jere eme na ha jere ajụ ese eruo ebe ahụ asị m wuwu nchi wụrụ amụsụ na-atawa isi ha wute ihe ndị ọzọ emegasịrị ebe ahụ ya amaghị ihe ọgwụ ya sị ka ị batara gwakwara mma gị ya sị ya mba ya sị ya na ọkụ nri na mmanụ gị wee soro nọnso jee arụ ọrụ ọchịchịrị n'isi nne gị bata gwa mma gị dịtị na aba fa ego n'ugwu kịta gị na-akwụgharị nwaanyị mmadụ dadi ihe ọlakwara ije ya sị ya ama ha mgbe ijechara bata anaghị ekwu mụ na nwa na jos gbachi nkịtị na-ene ha n'anya so mgbe nwa akọrọ ihe a m gwere fa bak na o nwere mbọsị ọ bata very late in the night and ka m na-eme n'ụzọ kpalara m ọfụ m kụja bidozie from that day na-asọzi m asọ ọ naghị iweta ihe eji esi ya sị gị ihe rie na ndomi gị weta ndomi eji esi ya sị gị ihe rie na rice ebe n'ihu mụ gbakwa nkịtị na ọrụ onwe m enwe onye nna akọrọ bikos mụ na nọ nso na-agba wụọ 8 years mụ na ya na-agba na-agba wụọ o jere bọyị mesie ọpụ ebe ahụ na-erepụgharị ụmụazị na Lagos wee gbala live Lagos ya lọta chizi ọmụ na ala ka o ji ere ngwesị na nwa ala dịbe ma ọ na-ere na ọnwụ ya ụdị ọkpara m onye o ji chọrọ ire ala ya were ego nye Ugochukwu were nke fọrọ ọnụ were nke nwa mee nke nwa nsị ọnwụ ebe a na bọskọta unu bi na nkịta ụmụntara afọ rọọ nwe ala nlere onye ọnwụ na-agba mbọ onwe sisi ahụ kwuru okwu a na be m ekuru m nwere nwụrụ tọgbu iko n'ebe nwa ha nọ ana m ere nkụ ana m akwọ njiri ana m eghe akara be m ahụ ụkwụ na-abata anyị na-apụ ọkada dị nwa ekweghị na m ga-ekuru mmiri nwụrụ tọgbu iko wee na-akpọrọ m ndị enemis niile dị na ụmụnna ha mụ na ha bi since di m nwụrụ na January 1, 1990 enweghị m efu mkpụrụ rest of mind na ụmụnna ha nke a na-akpọ chief ime onye ha na mụ nke bịara eche esi show home face ya mechaa banye n'ọchịchị ụmụ eze were ntị na executive ya chee m ebe a ka ọ ga-esi nweta m rụcha ọrụ m perinit babe m emechaa ya gafeta na amabe m mụ na ya na-abụ zọba aja zọbụ nzuzo dị na amabe m wee kparịa ya mụ nwa kparịrị ya si ya ọgaranya dị ka ga-eji ha gba trip aja wee je arụ ọrụ be gị mana m nwe egbe je arụ mgba aja ebe ụlụ m ụmụ eze kwugwere na onye emekọtazilekwa aja dị n'ụlọ sokwa dị na mkpa be gị si ya m nwa ama na ụmụ egbe ike ụlọ kpọpụta na obi eze nwugwu tiere ha iwu ọ gaghị emetụta ụlụ m ndị ọgaranya ọ bụ nna agwọ ka m na-achọ igwu na ihe a mgbe m na-abụ na-eji ihe a ya wee tụtụọ fon wee na-akpọ ndị sekuriti ị ga-abịa bu m mgbe m chọpụta na ndị ya abịa bu m ebe ahụ wee gbapụ ihe mgba n'ụkwụ si ọchịchị na ihe nwee mmekọ si ịfụrụ ka ị kpọchara ndị akịta ka m na-enye eluigwe iwu na ụkwụ ọbụla siri ebe agafe mma na ọnwụ Chineke dị ndụ ka m na-ekpere mba m tụtụrụ baịbụl ma suo ya ọkụ na ụkwụ agaghị aga ebe ahụ ntị mụ na gị kposi aja wishi eluigwe mere m ya otu ahụ anyị gbe aja kpocha m nwa gị ụkwụ ofu onye pụta jụba gịnị ka ọ na-eme ya sị ya na-eche mmadụ nsị onye ọma onye ọ na-eche aja ka anyị na-ekpo so ha otu ime onye ha si bido na-ebu m agha ha wee gbawa m aka wee nara m ala di m were nye ụmụazị onwe ihe ruoro m na ha na-abụ na dat compound ha ncha wickedness m gbara so n'ime ezi ka anọ mgbe mụ na nwa m aha nọzi na nke Dan aha chiefo mburu mmiri bịa sacha nwa m aha fụ na ọ bago na nsọ jekwu Dan na-akọrọ ya ndị sabat ha na-asọ nọ ọsị mba na mgbe ha nọzikwa ebe m kpọrọ ya naba ọ nọzuo m kpọta ya si mụ na nwa m agaghị anabe m n'otu ọ dị mkpọbanye nke na opoziti ma o je mba ya sị kpọta ya anyị kpọrọ nwa ahụ wee gafee ebe ahụ ihe mụ na nwa m aha nọrọ ebe ahụ ebe 3 days o je mba ahụ na onwe ya erukwu nwa m aha nso bikos sancha sabat na-asọ ihe ahụ mana ọ gwara m pụta ha n'ebe dị otu afọ ihe m buru ya n'ọgwụ m ji enye ya ọntịl ọ nọzuo ya were bịa ya nso nwa m aha nọzikwana ma o je mba na-abịa ya nso mmiri wee karịa garị m wee kpọwa Moses ahụ na-ere ọgwụ si ya wetara m sprite na oral drip ka Moses na-abịazi ka ọ fụrụ ọgụ eme na mkpọnụ ụzọ si ya na m kpọrọ ya na ya ma ha na-agbara ọchịzi bịaruo ebe ahụ anyị nọ lekọtazie ihe m na ihe na-eje ebe ahụ omenala okpukpa esabotaria ya wetụtụ fon wee kpọọ onye ka ọ na-eje na nke were kọbara ya na fon ya sịrị ọchị anyị to hospital
akpọta keke anyị were bu nwa m aha ebe 5:30 to 6 were gawa na hospital dị na Apes Junction a na-akpọ Hope for Tomorrow. Ka anyị bataruru ebe ahụ, the doctor bịa na keke ahụ nọrọ ebe ahụ lechaa ya si mba anyị buru pụba ma onye keke m nye anyị anya gbuchi ije ka ọ kpala ọka na omenamkpo ahụ wuti Moses ha yọba ya mụnwa na onwe m uwe sukọrọ m ọnụ yọgidezie ya si bubata ya eburu nwa m aha bata ngazi o bu n'ọnụ na nke oje mba ngazi ewere ya n'ọnụ a bikọs ọ bịara na-atarikọ mgbe ọnụ ya niile na-atazi mụ nwa ama ha na-anaghị ewe aka jisi ike dọwata ya ọnụ ha were aka m wee o wee taribezie m aka ma m wee sepụta aka m anatazi ha ngazi ebe ahụ tinye o bu ngazi ahụ n'ọnụ ha wee bịaruo ebe ahụ ihe nji na-akọ ihe niile ndị a wasị m apịọkọtara anya ụtarị were mma gbujisichaa ya aka ahụ ya niile zara aza ahụ ya niile wundu ahụ ya niile ọnya ọnụ ha bụ ihe o jiri aka ite onwe ya nwa obere wundu onwere n'ụkwụ ya bụ ihe ị ga mere ụmụazị na-ete ude dete mgbe anyọsịa ya ahụ den n'ụlọ ọgwụ ahụ anyị nọ o nwere sọ bed n'azụ ya so mụ nwa m ha na nwa m ahụ nwere ihe ọ na-erekọdụ o nwere ihe ọ na-erekọdụ ọ chọrọ iji nwa m ahụ were jaa efe mkpakakpaka ka ụwa niile ha anọ m n'ụlọ ọgwụ ahụ nwa reverend Chima ife aka nwa bịa eleta mmadụ m si anọkwa m ebe ahụ Chima aha bịa kpechara nwa m ahụ ekpere pụọ mụ nwa na-akpụchalekwa ebe mụ na nwa m nọ ha na-abịakwanụ na-ekpere nwa m ahụ ekpere nye nwa nwakwụ nọ nso kpọrọ ndị ọ kpọrọ bịa ndị cherubim ha bịakwara ebe ahụ kpekwa ekpere ha bịaziri ugboro 3 ọ kpọrọ ndị nke ụga kpọrọ ndị nke ọsọ obodo ukwu onwe onye nsị ya si n'ụlọ ọgwụ pụọ ya ekpewere onwe onye ndị dọkịta chụrụ si n'ụlọ ọgwụ pụọ ha ekpewere ha na-abịa na-ekpe ekpere ebe ahụ na-ana ma ndị chọọchị dị iche iche anyị nọ n'ụlọ ọgwụ ahụ oru one morning dọkịta pụta bịa nwachaa nwa m aka na obi sị m madam ya makwana ihe mere dizge ka ji nọrọ ebe ahụ obinibe ma nwa m ọkụrụ isi n'ala m na-akọrọ mgbe ihe bidoro ya otu o si da amazini ma otu ahụ o si da ma nwere ike inwe ihe ji eme ya n'isi otu a mụnwa ama ha ya sị m na m ga-eje CT scan n'Ọka a na-emekwu ya mana Nnewi anyị kpọba ndị Nnewi stori ya na-akọ na ya dị m ka ọja bụ njere ebe aha m ntọ anyị gbajekwa dọkịta si o nwere ndị nwere na-awụ nwe ụdị ka esi ha abịa ya sọ Ọka ha na-abịa buru ha mechaa ha bushi ata mana ọkwa ego gị nọ 60,000 mụ nsị ya kpọrọ ha bịa ha abịa gbasị nwa ha bịara the driver na-ajụ m ọ na m akwụbeghị dọkịta ụgwọ m nsị akwasị ọnụ bịa dị na ọgụ omenakpọ ogbojekwa ya si ya 60,000 ahụ ọkwana nwaanyị a ji akwụ ihe a na dis man erie n'ego na nsogbu nwa ya nke m mana m agafugo ọtụtụ ego n'ụlọ ọgwụ ahụ eburu m ụzọ kwụọ 70,000 dọkịta kpọrọ 120 m kwụọ 70 ego for 50,000 den nwa m aha bịa bakwu dọkịta si ya na ya bịa bụ ihe chatị ọgọ dọkịta si ya jee kpọọ mmanya onere dọkịta anya dọkịta si ya na ihe bụgodo mkpa ya bụ 50,000 fọrọnụ ya si adịghị akaụntụ nọmba ya dịrị akaụntụ nọmba nye nwa m ya binye pụọ 50,000 ahụ ọkwụnwe ya m mechaa were kwetị ihe m nye omena kpụsa jee transfer dị mmadụ ego 3 pints of blood because nke o kwuoro m weta ego ya ka biil gara ịbịa gbawa m aka mgbe m ga-akwụ m blood ahụ 45,000 akwụrụ m ya ụmụ kirikiri ihe ndị ọzọ gasị ma ọ bụ agbara 10,000 ndị ahụ akwụgasịrị m ya na-akwụ ya ndị mkpụrụ kashizi bụ 120,000 ahụ kwụọ 85,000 na ebe anyị gara n'Ọka because a gara mesịa onweghị isi emegharịkwa sị m kwụ ụgwọ nke ahụ emere adịghị mma sị na m ama nkwụ ya mana ha zọgide m transfer ha 35,000 making it 85,000 naira so mgbe mụ na ha na-adọgazi ihe a n'ụlọ ọgwụ ego ahụ mmekọta mgbe driver kwetazisi ka m weta 50,000 nwa m ahụ nwere ego ọ na-agụ 500 na 200 naira na mama mgburu 10,000 ọ jụbazie omenamkpo ọ naghị atụpụrụ ọnụ na-ajụ omenamkpo si ya ọsọ ego one because mụ na ya dịghị ọnụ ọ dị ekene m omenamkpo si ya na price bizi na 50,000 ya were ahụ ego onu ntụ o ji n'aka fọnye na akpa ya mgbe nlezi anya fụna ego ahụ abara na akpa ya mbichatakwa ọsọma kpọghee ya mbichatakwa ọsọma ebe ntebere kpọghee ya ozugbo si ya biko ya gbaba jebe na ndịda ebe m na-eme POS si ya nga were tinye mma je mere ndị manụ transfer ka m pụba ebe a so mgbe nụ nta ọ gbaraziri pụa ka o je mee transfer ahụ mụ na nwa m wee baa na ndọrọ onye ga-eso m je aba na moto ya wee kpọta nwa be Samankwe nwa nwunye Samankwe nke abụọ nwa nwata nke ahụ ọhụ ka na ya bịa barị m na moto ngwesị ijikwe kash ọkwa na iji kash rito ọnwụ njere ebe ahụ nwe ihe pụtara m na-agba isi m ana m agba isi onye ọtọgbọ were na-agba isi gị nwa dịbọsị onwekweghị ego ya ji ka anyị na-emezi ihe ahụ onye jere eme transfer pụta ọdịje ka ya jeji ekọbakwa ka mụ na ya na-abọsị akọ bikọsi onye ahụ na-ele anya nwere respect onye a na-ama mọra ka na-ama ụmụazị sinsi ahụ kwuru na onwe ha ala na-ere na be m ọ na-ama mọra ka na-ama ụmụazị wichi ngwara chiama na Uchenna Ezebika den ya sị m nwe onye okwu asị
ihe niile ụmụazị a na-eme m ha sị m na m nwe onye okwu asị nke a ka ji ejebagodo. So mgbe m na-azawa gaziri ihe nta onye transfer apụtara were tela nye draiva si ya na hapụ ma ya fụ alat na fon anyị nọrọzie na-azọzi eji onye ji aba na onye ji ha aba onye bụ ihe na nwanne ji mbụ spana wee pụta ọsọ spana ahụ onye si na ụmụnna ha bịara n'ụlọ ọgwụ ahụ mgbe ọ bịa na mbọsị ya ugboro na-abụ ọnda most ọ ga-abịarịrị gbamara ka m si nọrọ ebe ahụ mụ na nwa ahụ ọ spana bịaziri gbuo ọgụ ahụ sọ ọ bụrụ na ọ bụ ụdị ọrụ ya na-arụ nyanwa onye kwesịrị ije ihe a na ihe ahụghị iji ụmụazị ọgụ omenala mgbe biko ebe ọ bụ na inye ego n'aka gị banye soro nwaanyị aje ihe a nwa m aha sị ya mba nwa mbere sama nkwe aha banye omenala ka gị na ya na-agbakwuruzie pụọ oyi je gbazie moto chụrụzie anyị bịaba ọka the driver man sị ya bifo ọ na-abịaru alụ na anyị nwa alọtawa na-alọta ihe dị na moto emergency na ọ dị egbu oge na anyị ebutekwu mmadụ na ekule ọbịa asị omenala kpọ banye omenala kpọ banye anyị ama ha na mgbe ahụ a na-adọ ihe ahụ o see n'ihe ahụ na gịnị ka ụnụ na-akpọ ya osego nwa m ahụ ebe ahụ ọ tọgbọ na WhatsApp send ya were na-ayọ ndị mmadụ ego na sinsi ya nwanne nwaanyị na-aya na ya enwezi ego a ji enye ndị be nri kọba afọ 1 naira ya enwezighị otu a ka ya nọzi ọ gụ na chi nara ya ụmụ ya nwa m ahụ atọghị ka makọbọ ihe niile spend n'ụlọ ọgwụ ahụ ruo n'ọnwụ nwa m ahụ ọ chụrụ 480,000 ọsọ akaụntụ m nkịta na-agba 0 n'ọsọ atọghị kọba ọtọghị ha afọ anyị nọ n'ụlọ ọgwụ den mgbe a jecha skan ahụ lọta a sị m na-ezo ka ya ghara ịma ihe na-emenụ mana ya nwa nwe nwatakịrị ma ihe mere nwa m ahụ den dọkịta wee kpọọ m sị m ọkwado m ọmụmụ nwa ọmụmụ nwa m na-eleta kịta nsị m si ya na ọnwa m ka ọ mụdụshọ nsị ya na ọnwa m na lasbọn m ka ọ ma ọ sị nwa lasbọn nsị ya esi ya ihe a chọpụtara na testi ya mere nwaanyị ka a ji na-ajụ ihe nsị mara ihe nwa gwa m ọ na m enwe ha di ya na dis gel na o mere abọshọn nsị ụta ụja gwa m ị ga-ebe ma ọ na-agba ọsọ m bịa ekwu ohe m abịa ya na-akpọ m bịa gwa m nsọ nwa m bịa andị na abọshọn ahụ o mere na ihe a na-afụ ebe ha bụ na kwaki plesi ka e mere ihe ahụ mana ebe e mere ya emeteghị ya eti m wee tọchị ya na bren nọ ka rizọtụ pụtakwuo ka anyị wee mana na m kwesịrị ịma wetin de ahụ niile na-ama njijiji otu a ivin ka ọ gwachara m ihe ekwe ohe meru ya nso ọ staf nọọsụ ya bịazi wee babara mba sị m ọgwụkwa nwaanyị na mmanụ ihe na-eme ebe ahụ m ji emebe Chineke m ebere enweta ihe a na-achọ enye aka ebe a kọshọn nwanyị mgbe bidokwa ọrụ m ebe njedebere chief ya bụrụ rizọtụ batawu dọkịta si m na mekwe ya fọrọ dị n'ihe ahụ ha sị njere ihe a na fon nwekwe ihe ahụrụ dị ebe a ga-egbochi dis gel isi ebe a bini something is wrong somewhere na ọ ya nwa na ọ dịkwa complicated na ya emesigokwe ihe a kwesịrị ime n'oyo ya ga-enye anyị bil ka anyị chọọ ndị ekpere onwe onye nwere ike ịkpọ ụmụche gị ka ọnwụ o respọndụ anyị baa na nke ede a na akpọrọ nya o respọndụ mgbe mbọsị ọ kpọrọ m akpọ na ya chọrọ ibe ya ji ego ọkada si iji ego gị hapụ ịbịakwa ejighị m ego nna ọbịa na nke ede a na aha isi na nke ede a baa na nke oje mba m mkpọkwa ya na fonu gwa ya ọbịa ya anyị sita nke oje mba pụọ jebezie na Hope for Tomorrow a kpọkwara ya gwa ya o meghị nke ọ bịara rukwa ejide a nwụrụ anwụ a na-emekwa ada ha ka m fụziri ebe ọkụ na main road a na-asị na ome onye ụmụnna m gwara dị ma na-emekọta chi ofesi ọ ahụ izi omenakpa abụzi onye sozi na-eje ihe niile ahụ o ruo n'ego m were tinye m nye ya wee je wepụta ego were na-eme ego ahụ kịta ọzụzụ ka a na-azụ ya ndị wetara ewe ọzụzụ ndị mere transfa ndị gara n'ọmali otu ahụ otu ahụ ka m na-azụ ya 10,000 na 3,000 a na-eje na-azụpụta ya m wee na-agbagharị so mgbe ọ tọkwuchara ihe ahụ enweghị ihe mma m nwere ike imezi ọzi omenakpa bịara m na-akọwara ya si ajekwa ya mere m biri ka m kwụọ ụgwọ ka m mara nke m na-eme eme o jekwuzie dọkịta ya na dọkịta kpacha ya yọọ dọkịta si ya anyị kwụọ ụgwọ a ọfes baji hapụ m ka m nọrọta ebe a ka m wee mara ebe m ga-akpọ nwa je ebe ọ bụ na ọ naghị adị ije e were ambụlansị ibu ya ebu ya straight to ebe ahụ dọkịta kwete bezi na dọkịta gwago m na something is wrong somewhere mgbe kpọọ onye na-eje ekpere na nke na-aba bụ prọfet nwaja ya pik esi adadi biko onwe ihe mere gị gbagara na nwa m na-anwụ na ahụkwanụ m si ọ gọbụrụ na-akpụgharị since 3 weeks and now si n'ụlọ ọgwụ ka anyị nọ na dọkịta edichaji ya na anyị mana ahụghị m ihu ihe nwa na-eme dị ma na-agwa m na ọ ya na ọ dị complicated na ya emechaa ihe kwesịrị ka ya mee na something is wrong somewhere dị ma na wee sị m na nwa m ahụ gwakwara m ebe ya na nọ nso jere ndị si emekwe ihe ọ gwara m o achọghị m ikwu na emekwere nke ọ gwara Dan ka m marakere m ihe nwa na-akọ ọ bụ eziokwu na ha gara n'obodo a na-akpọ Isha na ọkwa ọnọdụ o dobere m uwe ihe a nọnso chọrọ ka o rie m were kpaa ike the thing wee backfirezie the girl na ọ bụrụgodo na o nwere ọrịa ọzọ ọ nwere ọ na-arịa ebe ahụ na ọya ahụ na ọ dị complicated na ha gara aja ije
even na nwa m aha na ọ zọrọ ọkpa ebe ndị mmụọ ozi na-asa oyi na ya agaghị etinye anya na keesi ya nọ ndị mmụọ jichiri ya na ihe a nọnso na-efe parapara na ọnwa ihe ya na nwa jere nọnso gwa onwe ya eziokwu n'ebe nwa ha tọgbọ nsa nke a nọmba 1 dọkịta wepụta bill 180 something thousand a transfer ego ihe m kwụfọrọ n'ụlọ ọgwụ ahụ 16,000 nkịta a na-ekwu okwu a kwụfọrọ 16,000 n'ụlọ ọgwụ ahụ mkpọ masta o Izunna si ya na-ekwe ihe na-emenu ya asa abalị ka o ji bịa na Chika dị ọkwa n'abalị ahụ ka Izunna ha jiri bịa buru mụ na nwa m aha bụ na gaghị n'ụlọ nwa ya nwana omenala gbesi biko kwanana m onye isi ụlọ ka mmanụ m ji emenwu ihe spiritual nwa na nke a karịa o wee kpọba onye ka kọbazieri ya onye kasị ya na-eme travel ya nọ ya bata na mgbede Mọnde ya akpọ anyị ebe dọta ekwesịghị ka m nọrụọ onye mụ na anyị na-abọ kwuru m buru nwa n'abalị be nje tọgbọ n'abalị mbọsị ụka pụta Mọnde pụta Tuzdee dị manụ bata kpọọ na fon onye omena akpọ were fonu si be bịa be m na ihe m ga-akwụ ụgbọ 100,000 sị na enwezikọ na ezigbo ego na akaụntụ m na ego erichana m ego ya biko na ya mere m ebere ihe nwere 40,000 ya sị m makana nwa ma na ọ krọs go ova na bifo de na-akpọgo m ndị Trinity bịara kpere ya ekpere m nwa makwa ozi ya ziri ebe ahụ ma ọbara ha fụtachara n'aka ya ma ije ejere eje ma ihe niile ha na-ekpe ekpere ha na-enye meseji njọgide ya price enweghị isi mega ya biziere m na 75,000 a transfer kwara m ya ego ọgwa m na ọ ga-abịa echi ya aha nọsọ kpọrọ m ndị yutu ụmụ eze mụ bi hapụ nwa m na-azọ wee je na-akọ mememe na nwa agwazi andịkịta m na-akọ akụkọ na nwa agwazi nwe mọchitere m fụrụ ndị ahụ ebe ha na-akọ ka m ihe a na-eme ewo nwa m ugbu onye amụma m ekwesịghị ije kọntaktị onye ọzọ na m ekwesịghị ije kọntaktị onye ọzọ na m kwesịrị ịkpọ ya nsị na m agaghị akpọ nọsọ agwago m na ọ ga-eri m isi ntutu m ka ọ na-achọ ya nwee ndidi mgbe m nọrọ etu ya bata be m nọsọ agaghị abata be m ka m biliziri na-apụ ha sị m bịa ka ekpe ekpere nsị mụ na onye amụsụ agaghị ekpekọ na onwe ihe nji ekpere nọsọ ha na ya na abụọ ha kperebe m mkpopụ buru meshin mgbapụ bikọs akpọchibido nwa m ahụ ụzọ gbara lọtawa be m n'abalị mgbe ahazi ka onye ka bịa rụchaa ọrụ nnukwute ihe dị iche dịkwa ozugbo ahụ o mechara ihe ahụ anyị hụkwara nnukwute ihe dị iche dị na anyị ebubata ya anya ya ahụ ọ sagịrị ya kpọkọ onye drip ya bịa tirie drip nye ya aka m chifo more improvement orize the next day ya the thing change garịbakwa onwe ihe mma m nwere ike ime na ndị nwe ebe ọzọ mmazi m bụ ya eje nọnso na-akọrọ ndị mmadụ na nwa m aha na ọ nwụrụ by 3 o'clock nọnso a na na Ogochukwu gwara Ebonyi steeti mana na-akọrọ ndị mmadụ na nwa m nwụrụ by 3 o'clock na ome onye m chọrọ ịgwa na mana the girl nwụrụ ebe 4:45 mana ọ na-agwa na by 3 o'clock ka ọ nwụrụ nọnso a na be m kedu ka o si mara na the girl nwụrụ na 3 o'clock and before nwa m aha nwụọ nwere nwa nwa mana ya nọ na Nweke azụ ahịa ọ na-eje na shedi ya ha na-agba na-eme mitin a na-akpọ ọgaranya Nweke mgbe ọgaranya Nweke na-agwa ndị mmadụ mgbe ihe a na-emezi asị otu aha nwa m si gwa ya ọ ga-esi eme ihe a ka o siri mee na nwa m aha kwuru na ọ na-agwa ya na mbọsị ọbụla ọgọ ọ nwụọrọ na ọ ga-emechicha m ihe chụpụ m n'obodo akwa ihe niile akwa ya ka ọ na-eme na otu ahụ o si gwa ya ka o siri mee m nwa na-ekpe ekpere ka nwa m dị na-ebugharị ya ngozi na ọgaranya Nweke na nọ nso mana na nwa m aha ji amụa m so n'ime ya ka a nọzi mgbe nwa m aha nwụziri mkpọ onye ụmụnna anyị mkpọrọ ya bịa lelechaa ya kasichaa m obi wee gwa m otu m ga-esi mee ọ bụrụ m ga-ezizi ndị mmadụ ha na-agbagharị wee gasa dị nwa obi asị o jewara Ebonyi steeti wee nọ na Ebonyi steeti ma na ọ by 3 o'clock ka ọ jiri m nọsọ ahịa na ọbịa m ya sendịere ụmụ bọọsị ga-abịa sugbe m ọkụ ekele dị Chineke sendịrị prọfet Dan ka ọ bịa mara ihe a na-akọ ọ prọfet Dan jekwiziri ha nwa be sitrako a na-akpọ Udochukwu ya na nwa m aha na-aya witi nke ọzọkwa na-eti egwu ma nwa m aha nke ahụ DJ Zingo ka a na-akpọ ya mgbe nwa be sitere aka ha bụ Udochukwu uwe onye nke sisi dọpụta m ebe a ka a kụọ m gwuogwuo ya jikwara bịa ileta nwa m n'ụlọ ọgwụ m sị ya krọs na bikos na nọnso na-abịa na-eme krad na-ekpo krad na-abịa n'ụlọ ọgwụ dọkịta wee kpọọ ya n'ime dọkịta ma kpọrọ ya azụka anọghị m ya jere m n'ụlọ ewere ihe mbata ndị nọọsụ na-esi m na instrọkshọn dọkịta nyere nọọsụ ya chọzi krad n'ụlọ ọgwụ a ana ọ kpọrọ nwa m kọshọn ya si ọ bụrụ na ọ bịa ebe ọ gaghị abasa ọsọ nna ya bịazina ya nidizi krad hie so onye bịazie nsị biko na-ekwe ihe ndị nọọsụ gwara nkịta dọkịta ọsịsa abatazina nọọsụ osi m nsị ya ihe niile ọ na-akọ ọgwụkwa asị asị o agbagharịchana n'abalị ha na-eshi ọnwụ na ha ga-esugbe ma ọkwa ọdanizi aka wee kpawazie ndị sekuriti ha na ha gwodobeziere n'abalị ahụ ha karịrị 30 something
na m bịa prove otu o si bụrụ na ọgọ ọnwụrụ ebe ahụ nọkọ ka m na-apụta ha mo chi wee fo nwa be m akpọ na fonu n'ụzọ ụtụtụ bụ di ọkpara mana ya bago moto ndị ya kpọna chairman ụmụ cheke na nwa ha na otu m si bugharị ya na onwezi ego dị n'aka m na ya bụ chairman ya biko ha mara otu ha ga-esi melie nwa ha na ya nọ n'ụzọ ya na-abata gwa m ọ na chairman aha bịa nwunye ya fonu ka ya na ya na-akpọkwuo then she fọ n'ụtụtụ ahụ because nwa m akpọgo ngwa m etu a mkpọzọ na chairman na-agbu Mr. Fabian eze nna ka wee were kaadị anyị ji akwụ ụgwọ klas dị n'ụlọ ụka nye si ya jekwuru m Achidike ya jecha bata zie m ozi Achidike nziri m nara kwa kaadị deme kene Achidike ego ntiri n'ime ya Achidike na-anapụ m ya m nke na-ewere kaadị jedebe onye bụ ihe a chairman m mkpọ nwa m ahụ wejere fon ha na-akpọkwube chairman na-azịchazi eke ọla ha kpọọ m sị m na dị ọkpara m osisi na ihe ozu a mana na nso osi ejeghị enyi ya wee polisi kpokọọ ndị mmadụ ọkata Simon Obi nọ n'akụkụ so onye je na ozu a ya bịa na ka m fụ na ọmụ na Omenala jiri aka gbu nwa ha na ya bịa n'ụlọ ọgwụ anyị gbado ya aka n'imi because of ihe ọdụdụ aha na ọnọkọta ya adọba ya ka m ji were aka m aha tii nwa m ebe a Omenala okwukwara onwe ya n'akụkụ na-azara fonu dete ndọba ya ozugbo mezie ya aka n'anya etu a ya ka Simon Obi si m njere were aka gbado nwa m n'imi dị ụtọ ha niile mgbe di m nwụrụ otu aka ha na-asọtụrụ isi na geeti m onwe onye nchoro fesi ha ncha niile tọnụzie against me pụkwara m ala m dachi ndị ha dachiri nwana ndị ahụ ha nwere ebe ha nwere ihe nketa ha pụrụ m ala ha nye ụmụazị ha ndị ọhịa ha si n'ala ha so ihe na-ekwu ebe na n'etiti mụ na ndị ụmụnna ahụ udo adịrịghị mụ na ha na-ajụ mgbe nwere Uchenna Ezobika na-ajụ mgbe nwere ala m bụrụ si ekwuru ọbịa bịa ụga andị na ya nwe Uchenna dị standby na onwe ebe ọbụla nwere kesi na ụga m ga-ekpechata ya ihe ata steji Mr. Okwu egwu late nwa be mgbara bọị Uchenna gwara Felisi Okwu egwu ya chụọ nwa m na bọị ka ọ lọtakpa ikpe ala o kpecha ikpe ala Obogote Lagos ya chụọ ka m taa ahụ na mụ na-efe ṅaṅaṅaṅa nọsọ ekweghị eji eli ozu anyị nọrọ nwanne m nwoke bịara na ijele mee akamụ nwa nwụcha ka ọ batazie na rumu nwa bejeri nwa ha mụrụ ma ama ha otu esi mụ nwa ha na dat kọmpand ata ụtara ata ụta na-akpọchi izobere m nwa onye bịara kwa nwanne nwoke isi n'aja gbado ya aka n'akpịrị sikwa mgbe a na-azọ m nwa ebe ya ụzọ nwaanyị ha ka ma nọ mgbe ọbụla na-asọ m n'obodo a na m ga-afụ ihe ha ga-eme n'obodo a ha ga-emechasịa m ihe mụ mekọtara ụwa na nne ya ejikwa ebi ebe a na-atụpụrụ ha ya ọnụ mama ya bịara ebe a kelee m nkwe ọ nke a na-akọ m si otu m si efu ya mgbe dozie nwanne nwoke ahụ dakpuo n'ime ụlọ kpọchi ụzọ dị bọị wee na-agba ọkpa n'ụzọ m ka ọ gbapụrụ m dị dọ mgbe tụtụrụ fon wee kpọbakwa Dan si ya na ụmụazị achọkwara imebiri m ihe ebe a Dan wee kpọbazie coins wee kpọba ndị sekuriti ha bịazie na-achụnwa ha ekwe ha hapụ crowd wee dị too much ihe a ka emegidere megide ọ na-eweta aka ebe 2 or 2:30 lekwa onye si ya bụ onye amụma ịsha ma Peter Okwuruọra ha nọ ya aka nyi na aka ekpe duru ya na-apụta bataro na azụ m ya da wọọ ha na-emezi mkpọtụ ha na-eme na-agba ọkpa na dọm ma nke ihu ma nke azụ na-agba ọkpa na ya mgbe kpọọ Omenala kpọsị ya biko kpọrọ m asọ mba ya jere kpọrọ m ndị polisi ha kpọtara m mmadụ ya na ole m ga-akwụ ụgwọ ya sị m oke na ha aga ebe 5 minutes ya kpọọ nsị m ha agabana ọ dị nka bifo ha na-eru ebe ahụ ha ga-emebiri m ihe mgbe kpọba igwe si igwe na ụmụazị ụga na-achọkwa imebiri m ihe na be m na m afọ abekwa ụdị ihe ahụ within 10 minutes nji mecha kọọlụ ahụ igwe kpọọ m sị m na ya esendigo ya akpọghị m onye hara ma ọ nọ be na ya esendigo mmadụ eje bute nwa m ahụ na m relax ya within 30 minutes mmadụ si na palace igwe ahụ kpọọ m sị m na nwa m si na nweghị nke na-eme gboo nọ nso ahụ na ebe a ga-esifu ya kịta ma ya bịara ibu nwa ahụ eje machụarị asị ya na ya agaghị ebu ya ga-ejikwa mma gbuji mmadụ aka ya ga-ejikwa polisi kpọọ mmadụ ụmụnne m o na-edi ime ịma ka ọ bịa dresi ha ka ha laba dị ụtọ na mana ịma na agba wọ ọ yọrọ m edi m njọ bịa na mobe mkpọ aja mana ya kwata ya ebe ahụ dị mmanụ na-eso mbọmba to bọmba ịma wee nwee oghere wee bata ama m ihe ọ gwara ndị yut gwacha ha bịa kụba aka na dọ ama m onye na-akụ na mgbe o kụziri okwu mmeghe ụzọ ya kwe m n'aka etu a na m ahụ ihe ahụ na-achọ na m anaghị anọ na m anaghị ekwe ozu ada na m jeta ekwe by force ihe ọ bụla gwara m ma ebe a mụ bee onye instruction enyere ya na m ga-akọrọs ozu ahụ ugboro ịnọ ihe ọ bụla gwara m ma ebe a m mebe nwata ntara afụ n'isi ya wee rie ego niile m nwere si wee Chineke nsogbu adịghị m je kọrọs ọ dị gị ugboro ịnọ na-aṅa ntị ka ha site nso ya bịa kọrọs ọ bikọs mụ na anyị na-abọ na-eme onwe anyị akụzu akụrọs ọmụ nwa m ahụ ugboro ịnọ na-aṅazi ntị ka imejentị osi ya bịa kọrọs ihe imejentị ụgwazi nọ nso ahụ ihe ihe ahụ isi chọrọ ikwu ngwa ya wee tụtụpụta ji o ji n'aka ya ka ọ na-eme ihe a na-agwa ọchị na ihe ahụ ose ndiri ole digel anya ebe ọ tọgbọwụ
ya sụtụrụ ọjị n'ala ndị isi ndị sa ndị egede na liberation time ka anọ n'otego nwaanyị a mebere ihe ndị iko ma ejugo ma egbugo na ihe a na-enye m ụwụ 14 days ihe eji eme m si ala be di m ọfụ ịnụ na ọ bụrụ na aka m dị n'ọnwụ nwa ya chọje ma ọ bụrụ na aka m adịghị n'ọnwụ nwa ya nne 14 days ihe mere m ntọ na ọba ime dịsa na nwa bịakwa kwe m n'aka na m ngwa jee kuo ozu ahụ n'ahụ ọ ihe m chọrọ ma anaghị anụ anụ ọ ihe m chọrọ ma anaghị ekwe ma ekwere n'ute ekwere ma anaghị ekwe ma ga-ahụ ihe m chọrọ taa ihe gwara m mebe m mebe m ntọ na ọka nsị ọ ihe dị ka igwe gwara gị mmadụ kwụọ maka n'ọnụ si m mechie ọnụ m njekwa o hechaba nwa m ọnụ nta na ambụlansị aka m dị ọcha onweghị m gbasara ọnwụ ọgọ asị m ozugbo m kuru ya na ahụ ụnụ ga-afụ ka nkụ nwa m ahụ mechaa mana ha zọba ya sa hapụzie ka nkuru ebe nwụ amụchara m na-egbu ụnụ nwa mmụọ nke ọ nọ n'azụ mgbe a zọgidere mụ na ha zọgideziri ofe onye jedọta ọmụ ka oge emu n'onu asị adebe ọmụ mazi m olu fepụtara ihe asị m hapụrụ ha dị nwa m hapụrụ ha nwa m banye ime amaghị m obibe eme abata na m ga-enyekwekwere ha oghere ebe a sọfụ na m ga-agba ọsọ ọchụ ime onye ghara m na mma ihe m dobe ebe a m tụtụrụ pụwagoro apụ m ga-agba ọsọ ọchụ andị ndị ekwulọbịa niile na-ebe a ya na pụta okwuluọra onye ọbụla si ebe a pụọ a ndị ekwulọbịa ọnụnwụ ndị arọ nwaanyị anyị mụkwara ala okwulọbịa adịghị mma ojije ya na Peter Okwuluọra unu si ebe a nyefe unu si ebe a nyefe unu si ebe a nyefe nwanne nwoke ha suru ya ọkpọ n'anya nwa pele suru nwanne nwoke ọkpọ n'anya ụmụazị aha ụmụ olu a na-akpọ ejima ha jiri tarị pịa ha gburu nwunye nwanne nwoke ili ebe ahụ uche ụfọdụ ndị ụmụada bịara ebe ahụ ha chụgasịrị ọsọ pịa tie ihe mụ nwawo na-atụtụkọrọ onweghị nwa mma ndị asị ntụ ụtara sọnsọ nna ihe mma m wepụtara ebe ahụ ego m jiri m kwụtara ka m jiri tinye aka ebe ọ dịchịta ya bikọs bred m gasasịrị agasasị so ya bụ ihe m wepụtara ebe ahụ ka m werezie foonu m kpọọ nwa m na ya na-abụbi ka m mara ebe ọ nọ Peter bịa rọsh anara m foonu m gbanyụ fọ na-ata ka ụzọ m ya anara ya a na-agwa m si ebe a pụọ m na-akọ ma si ebe a pụ olesi ma ọ chọrọ ịghọ ozu ebe a na ha mee bọs ha yiga m na palọ ahụ ha na-atụ ebe niile ụnụ bịa bịa m ụnụ afụ otu ha si bọsa isi m akpati akwa ma everything na ha na-achọ ebe poizin dị ebe ahụ onye ka nọrọ mee ekpere egwu o jiri bịa onye ka bụ onye ụga ha kpọkwara onye ka aha na foonu ha na onye ka pụrụ asị m jeje egwu a n'ebe mmiri ọgwụ mee ọgwụ mmiri ọhịa ahụ onye ka debere o jiri mee ekpere ebe ahụ ịmaje ntụsị m na-evidensị ọgwụ na agwọ ma agwọgbuo n'onwe m mgbe tọ na ọsị ma agwọrọ m ihe gwọrọ na mgbuka ha ji chọọ onye gwa anya ebe ahụ si agwọrụbeghị m ihe gwọrọ na mgbuka ị ka na-eje Ọnịcha asị onye agba na-ekwu m na chalenji si agara chalenji ọbịa mmadụ ka nsi si agama na-agwa m okwu erubeghị ka ihe mere na mgbuka Ọnịcha ewere chụọ ọgụ chụrọta gị na ụga gị bịa ebe a nọ bidokwa ebe ije debere se nsogbu adịghị onye ọbụla ga-ata ahụ ihe o mere na ngwuru a m pụọ ahụ m ka nji ebu mechin na ha anaghị uchu m nwunye efe nwa m nta bụ nọ nso chinata ka mechin ahụ ya ga-esizi mechin si ya na menye gị ka mechin na ọdịda agha na ọsọ gị igoro mechin si ọ gị igoro mechin m ga-eji weje nye gị ka mechin agaghị m enye gị ya ebe ọja m akpati ahụ nwa ntọnta akpati m pụtara na m ga ihe dị ya na nga ga akwa nchetara wee tụta ka ịdị na ya tesie ya akpọgị ka m pụọ mpụ na mechin chọba ịda nwa m ahụ akpọchiri ya n'onu ihe m ga-eji akpọgị ya adịghị ya m kwuruzie ebe ahụ dị stranded mechazie o nweziri nwa bụ ibe na emebiaziri cherizie ka ya bụ ka ọ dị bọọ were ofuke tizie na nke ahụ akpọgị ya bụ na ọ kpọgịrị m nye mechin m ọkụ na-apụ ha agbawari m egbe mmuvu pụta ebe m na nke sabati oje mba ahụ si ya biko mma m ka nọrọ ebe ahụ kpọọ ya ka ọ bịa were ego ọ ga-eji wee gbaa ọkada nwa m ahụ gbarazie pụta mma ya ka na-akpa wepụta ego 1000 si ala akpa gị pụtabazie oyi nke a na-akpọ okozie mgbe ọbụla ya na-agwa m ọ bụrụ m ya ka a na-agwọrọ ọgwụ ka bụ ihe mgbe ọbụla nwa ha chara n'ụzọ m che na ọgwụ na-atọ ya na ya nwụ onye ọgwụ na-atọ m ngwụ m mpịampịa ọgwụ ahụ m na-agwọ ya na nwa be ome mmụọ na-akpọ Isikwu briwil n'ọha ka nna ya na kọmpandụ m ahụ nọọsụ mụrụ nwa izizi ọ mụrụ ebe ahụ ya kpọọ mgbe ọmụ nwa bụ ume ọdụ egwu wee loka ya bịa zọọ nkwụ ebe ahụ dọọ ya ọmụ enweghị shaman ụmụnna ha kwuru ruo taa ha zọdọrọ ike nwa m wee na-emeri ha arụ dị iche iche na kọmpandụ m ụmụ meshin m dịka nwa be m aha na-ekwu maka ọ nọ nso na-ekwu dịka nọ nso na-ekwu na onweghị onye ụmụnna m gwara agwara m Okechukwu emetaghị agwara m spana agwara m dazi ndị ụmụ nwaanyị nọ m okirikiri like ijesi na ndị agata wishi ndị aha bụ ndị na-anwụ nsị n'ụlọ ọgwụ ahụ bata n'ụzọ ụtọ ha gbara bịa jụọ m ka anyị dị mana spana bụ onye na-abịa abịa na hospital ahụ and ha sendikwere ụmụ nwaanyị ha bata bịa gbaa m ọtọ na rum m ka ha na-agba m ọtọ ahụ m nwoke ji na palọ na-enekwe m ebe a na-asa achị amara ebe ọgwụ dị n'ahụ m onweghị ebe a fụrụ ọgwụ
Ngozi emena na nwunye ọkata second wife ya ọ ha na-agbabata bịa gbaa m ọtọ n'ime room ebe ahụ afụ ha ọgwụ and mụnwa na akọleti ego meeting aha ya adị eje bank ole nkọleti tere before aba na cashless ego ha dị 535,000 naira ọ dị n'ime ebe ahụ ego ụmụada anyị ji dị ebe ahụ nke nwere nke dị 2,000 something ọ ga-ama obere ego nke ọzọ dị 12,000 ọ makwara obere ego ebe ahụ aticha anya na waterproof den ego m nwetara nji azụ nkụ ahịa nke biznes ya na-abịa ịnọkọta abịa kpọọ gị so anyị na-ana m ada edebe ego n'ụlọ akpọ m nwere ego hapụ je zụrụ ego ha dị ebe 165,000 den ego m nwetara na akara because ana m eghe akara nke a dị 65,000 naira duto ahụ mgbu nwa m nwere m ike ijekwu onye mmanụ ụgwọ ya wee kwụtọpụ onye bisi wee mara nke wu nke mzi otu anyị si azụ mgbe e chetara ihe a wee naba kii Peter Okwuluọra kii na o nwere ihe nchefu ya sị m nwaanyị m work out from this place m nyere ha efe n'obodo a den m pụọ so ego m wepụtara ebe ahụ wee ego m kwọtara na njin ole nwa be m rụchatara mgbe m anọghị ya o nyere m ka m buniri efere ọwa dị ebe ahụ were ya tinye n'ihe o mere ihe ntiri je dị ka ihe obere akpatapụrụ machi eto ya na akpa m wichi nwunye ọkata na-ewega ha nsị ego ha nchọ ya chọọ ọ sọ ya wee ego m wepụtara ebe ahụ mụ mụvuo meshin m ha duru m bigodo m pụta na airport gba meshin m ụkwụ mụ na meshin daa nke wụ smart eze onyere mba ebiri ya kesagoro na ụmụ ha di emeghe di o jere na-ese sigara nwaanyị ibe ya wee sị na nne m owu nwaanyị amụsụ na mụ na nne m owu nwaanyị amụsụ na ha nkwa akpa m na ọga ha gba m ihe dị nta gbara anọ n'ọhịa akwụsị m keke ka nne m banye smart sị ha emekatakwana bụ ya m sị mama ya were ọkpa na egbogo ebe chọrọ bi n'aka m baziri ya keke bugotere ya ekwulọbịa etu m si nọrọ be nna ruo taa Igbo ndị ọma ji eme eji m n'aka unu na-enecha anya vidio biko ebe ọ bụla na-enecha vidio biko nyere anyị aka share vidio anụnwa subscribe to this link subscribe to this channel biko drop your comment like ya vidio biko and above all click on notification bell ka ị na-enweta notification mgbe ọ bụla anyị weta vidio for Igbo ndị ọma ji eme ọnụ Igbo mụrụ nze mmụọ ọzọ ka anyị nwee na mgbe ọzọ